government and the masses. Holy Ghost! Amen. Only one person now, Jesus. Ikunu kutuwana aka. Ihe melu na Nigeria, the whole state of the federation, ndị Abia bụ ndị dị disciples. Ndị Abia ma ihe. Ndị Abia ihe ọbụla ị gwara ha mee ha na-eme. Ọkwa n'igbu mmadụ. Azụ ahịa. Taa ahụhụ na-akpata ego ha ọ na Abia steeti a. Ọwasịnụ. Ugbo unu lee anya mgbe Obasanjo na-achị o wepụtara GSM. Ọ bụ n'eziokwu kemgbe o wepụtara GSM ndị egwuregwu abịa etisalat abịa other communication activities abịa ugbu a mazen ihe o ji mee ya wụ ma